ụmụnne m ana m ekene onye ọbụla achọrọ m ka unu nene ife ọzọ nwanne anyị nwoke nna anyị ukwu bụ Roban Stores kwuru na nke oge ana m abịa. Used to go to Kaduna, Kano, Jos and buy the art crafts, buy the leather bags, buy the leather shoes and sandals and carry them to America and sell them in flea markets, make few dollars. And then in return, I'll buy fashion accessories like sunshade, cap, shoes, things like that. And I'll bring them back to Nigeria and sell. That was immediately after my youth service. I was always looking forward to when I will have 100,000 naira in my account. Imagine the level that I started. I started at a very low level. And my first store was at Amobia. That was Ultimate Gifts and Rubber Industries. 1999. We now changed the name from Ultimate Gifts to Roban Stores and moved to the old trade fair complex opposite All Saints Church. And that used to be the biggest supermarket in Enugu. Ọkwa ya anụghị ife ọkọwa onye afụrụ ka o si wee bido onye afụrụ his humble beginning. After his youth service onye afụrụ ka o si na-eme buying and selling ogota nke a ojele osi na egoro nke a wee nata ọkwa n'otu a ka ọ dị ife a ka eji mara ndị Igbo. Inekwa ya n'akụkụ m efukwa ife gbasatarụ Bishọp Okonkwo ọkpụrụ isi zuru ọrụ ọnụ gburugburu n'Ichi na Anambra steeti ekwuona m ọtụtụ oge na-eni ya onye afụrụ ife ọ na-alụpụtagasị onye afụrụ Don Simon onye afụrụ Baron Deva onye afụrụ Eva Wine Eva Soap Sardine Digestive Biscuit na ọtụtụ ife ndị ọzọ ndị mmadụ amarọ n'ọnya nwa na-alụpụta ma ndị ọ na-atụnata so many foreign wines ọ na-ebubata onye afụrụ ya ọ nọ in production ọ nọ na importation ọ ife a ka eji mara ndị Igbo ife ndị ekwu okwu a na-enye ndụmọdụ bụ na achụkwana ma ji ikpe amakwana ndị mmụọ ọkwụnụ fụrụ ka esi enwudesi ụmụazị ya tata dibia young boys and the young girls nta abana na nta ụmụazị tupu ifu okenye dibia o siri ike ọ nazi na ụmụazị ọnya ka eji wee gwọọ ya ji na aja. It wasn't like that before bụrụ otu a ka ọ dị ọkara agba ọbịa juzi n'eze nwaanyị ijiji ọbụla enwere onye ndụmọdụ na-eso ozu aba niile ọ ife ndị eti mkpu a ewee na m nna ya Roban wee maa atụ ewee go Bishọp Okonkwo wee maa atụ na ọtụtụ ndị ọzọ ma ama akpọcha nwa afa ha o wee fe ji marụ ndị Igbo ọ bụrụ na ị nọ na bọyị jisi ike apụtakwana nekwa ndị pụtara apụta ka ha nọ na nga nekwa ndị jụ na ha ma eje bọyị ha eje na nga kama ha ya eje bọyị ka ha jee nga nekwa ha aghọkwa na oje nga ọ bụrụgokwa dent in their lives. Ife eji ama mmadụ bụ kedu ife ọ na-alụ kedu ife ị na-eme kedu aka ọrụ ya nyabụ ajụjụ izizi a na-ajụ. You must become a boy before a brave man. Ọ ka Chineke si wee kee ụwa nwata ya adọ ọdụ gbee igbe gaa ije tupu ọ gbaa ọsọ ife ọ na nwee process tupu enweta result all from boys to men. You can't just become a man ma amụrụ anaghị ọ bụrụ otu a ma na-amụọ nwa ọfụ ebi ya akpụnye biskit bon ọtaba ebe o nwere eze. You must become a boy tupu ị bụrụ a man. Ife eji ama mmadụ kedu ife ọ na-alụ kedu ife ị na-eme kedu aka ọrụ ya nyaba ajụjụ a na-ajụ ọ bụrụ kedu ego na inwe ọ kemgbe eji jụwa ego ole ka o nwere ụlọ ole ka o nwere moto ole ka o nwere na ka mara ejide mgbe materialism bụ yastic bụ the basis of marriage na ka mara eji si collapse. Ebube eji mara ndị Igbo na-agbada ọnya ka m ga-eti mkpu a na ya ka ọ na-anyụ ka ọkụ nji wee jụọ n'ofu ihe onyonyo mere wee sị ife dịka Obi Kuba na onye ọ na-agba ife ọ na-eme ife dịka Imo na onye ọ na-agba ife ọ na-eme ife dịka Zenka onye ọ na-agba ife ọ na-eme Ibeto onye ọ na-agba ife ọ na-eme Innocent onye ọ na-agba ife ọ na-eme Chikasin onye ọ na-agba ife ọ na-eme Kotek Tommy onye ọ na-agba ife ọ na-eme na ọtụtụ ndị ọzọ Kata Bridge ha onye ọ na-agba ife ndị a na-eme ama aka ọrụ ha ma ndị nọ into oil ndị nọ into motor pass and so many other things. Ọ mpanaka ka eji ama ọgaranya ọ ife a ka eji mara ndị Igbo onye ka ndị Igbo ji wee bụrụ ọka ibe nya ka ha ji wee dị independent financially n'obodo a na-agba ife niile gọọmenti na-eme nya ka ụmụazị ya kwụ ọtọ ọsọ gbara ihu wee gbabazi azụ kịta onwe ọzọ onye a na-ajụ ife ọ na-arụ nọ ị na-agha ego a jobless youth a na-agha ego na-azụ oke afa ime a good name money will come. The most scarce commodity achọ n'ụwa bụ ezigbo mmadụ sincere people ịdị ha na sincere ịdịgo rich is a matter of time and the patience is one of the keys.
ịdị ha na sincere ịdịgo rich ma ndị bank so ma ndị company so ha ncha niile chọrọ sincere people. Even criminals, onye ori chọrọ onye dị sincere ka ọ rụọ kashia ebe ahụ ọ na-eme camouflage na na-eme business. Onye ori ọ chọrọ onye dị sincere, ọ chọrọ sincere house help mba onye ori, sincere wife. Onye kwekwanụta nwaanyị onye ori nna dị aga nke ọma mmehie. Unu afọrọ ya? Even some of our political criminals ha chọrọ sincere people around them. But even in occultic home, ewe ha na deceit in your life, they will punish you. Iwe nwa anwa atụ asị, you will pay with your life. Mana ekwensu bụzi nna ha bụ the father of all liars. Ada achọ ka onye ọzọ tụọrọ ya asị. Unu afọrọ ya? Ọ chọrọ ka a tụọrọ ya asị, asị gị jee kpọta nwunye gị, iwe jee bute akwụna n'iro, iwere ndụ gị wee kwụọ ụgwọ. Ịfụ na ịtụọ na asị mana ọ dọrọ ha mma, mana ọ ya akwanyezi ụmụ Chineke ha na-atụ asị. John Gospel 8:44 wee sị na Satan is the father of all liars. Ife ahụ ọ chọrọ ka irie nye nwa ada eripụ ya. Satan is a wicked master. Ị nwere ike fornicate na shrine, of course. In occultic shrine na nke ndị dibịa enwere ife a na-ewepụ na wele eri ya. You cannot do that maka ọ ya emebi ọgwụ. Mana ọ ya possess with demons ya n'ime ndị na-efe Chukwu. Ha nọrọ na holy environment wee kwa iko. Ọkwa na onye aghọgbu nke agba maka enwe sexual rules. Onye ka Chineke ji wee kwuo, my people perish because of lack of knowledge. My people perish, my people. Look at that, my people perish because of lack of knowledge. Or say people of the world, or say other people. No, my people, ndị nke ya na n'iyi maka oke amamife. Ife nji wenye nkuzi abụ ọkwa ifo slogan dị ebute ike. Slogan ebunye gị ike, slogan money na water, o dufugo maazị anyị. Ego juru oyi na-edofe ahụ, a na-akpa ya akpa. Mana ọkwa ịfụrụ ego ọbụla ajụ ha oyi, ihe ada agba ọsọ mana ịmara ife na-achụ gị. Ezigbo ego dị n'ogwu. You cannot get rose flower ma ọ bụ na ogwu amara gị. Ife dị mmadụ afịa kwada maka onye ọ na-achọrọ ya. Ife ọ na-discuss na-enwe value. Ife dị ka aja, ọkwa ifo na aja dị common, ịpụta n'irubeghị ikpori ya. Otu a ka esi wee neghara ya anya. Mana ego adịrọ common. Onye ka ụfọdụ ji eku n'ịtụ ime abalị na-esi nri ahụ ele n'afịa ndị mama put. Ụfọdụ ekunye nwaanyị ime abalị na-ede report ọ ya submit n'ọfịs. Ọ maka na ego adọrọ fecha mana mgbe o kwesị ji wee na-ala ha ụla. Ego dị n'ogwu, ugwu ego dị ejiri ọsọ wee lagharị ya maka ịya kọtụ gasị gbajie ugwu. Were n'ụwa nwayọ, nọ step by step, lada ka a na-arị n'ụwa. Onye ọ na chọrọ ịnọ n'elu, ọ na-ekwo ekwo ọ nwayọ. Ịpụta n'ike ị na n'ike. Ka anyị si na ndụ ndị nna anyị ukwu a wee mụta ife ka ọ ya bụ achọ ha fụrọ ka anyị nọchi anya ha. Kedu ndị ya bụ future millionaires? Ke ndị ya bụ ideji ụlọ, ke ndị ya bụ aka ji akụ n'obodo, ndị kpara ego kwụ ọtọ ya bụ akpacha ahụ afọ ụmụazị ya eri ego ahụ. Ọkwa mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. Zisa n'ihe onyonyo a, aha m brother Paul Chigbo ka ọ dị na